Igbo mụrụ nze m ọzọ na-atụ n'ihu na-asị na okenye ama nọdụ n'unu wee wu amụ anụ ọbụdị. Amara na njụ ajụjụ a maọbụ na nkwuo okwu a na ọ ga-awa na ava maka na ọ na-abụ nwata gafee onye mụrụ ọzaba onye na-anụ. Ajụjụ nke mbụ nchọ ka njụa ọla Igbo ajụjụ. Nke mbụ, kedu ihe na-akpata na ọ bụrụ na nwa agbọghọ alụbeghị di na-eme ọfụma na biznes, ọ na-azụ aja maọbụ ọ na-arụ ọrụ, ikekwe ọ bụ na o ji ego na ịnụ di na-afịara ndị dị otu a arụ? Asị gịnị? Kedu ihe kpatara na ọtụtụ ụmụ nwa agbọghọ na onweghị onye na-ajụ na-akpọwarụ ma elebelụ? Efu nwa agbọghọ ahụ ọ nọ ebe nna ya nwa na-aka nkụ ụsụ, ọ nọ ebe nna na nna ya na-eme gị na-agbada na age, maka na o nwere age nwaanyị yi abụọ gbadaruo like this, ịma na ekete ekwefughị ike. Kedu ihe na-akpata ya bụ ihe? Kedu ihe na-akpata na ọtụtụ ụmụ nwoke anyị nwa anaghị alaiki ịnụ ndị dị otu a? Ọ nọkpụ isi jụrụ amaghị akpụ ka ọ na-agụba jụrụ adịghị nkọ. Kedu ebe mmiri nọ wee baa obi ụbọgụ? N'aka nke Igbo, ajụjụ nke Igbo nchị ka nzikwa ụlọ, kedu ihe na-akpata na ịga obodo dị iche iche ịbịa n'ihe gbasara agbamakwụkwọ nwaanyị na the price list eji agbankwụ nwaanyị na-adị so high? Asị gịnị? Kedu ihe ga-abụ ịbata n'ọtụtụ obodo n'ala Igbo tata, ị ga-afụcha ụmụ nwa agbọghọ machara ezigbote mma ha awụsara be nne na nna ha nwa? Kedu ihe na-akpata ya bụ ihe? Ị gaa n'ihu wee jụwa, ọ bụrụ na the price list eji agbankwụ nwaanyị n'ọtụtụ obodo ahụ na-adị so high, gịwa bụ nwoke ji ije obodo ahụ ji gbankwụ nwaanyị, ikekwe ọ bụrụ na o nwere nwata nwa agbọghọ efuru o wee gwa gị na ọ bụ onye dị otu a maọbụ onye obodo dị otu a, ọ bụrụ oke n'ọsọ ngwere n'ụlọ. Kedu ihe na-akpata ya bụ ihe? Ịnwazi anwa jee ebe ahụ ka ịgba nkwụ nwaanyị, the list a ga-ewepụtara gị ebe a ga-esi isi n'ala Igbo anyị naba California. A na-agwa gị na ị ga-emegasị ọtụtụ ihe dị iche iche, na ị ga-ebunye mmanya ime ụlọ, na ị ga-akpụnye eru nna, na ị ga-egburu nke, ị ga-akpụnye ụmụnne, all this manners of list. Gịwa bụ nwoke, ikekwe ọ bụrụ na ọwụ ịbaro ka ị na-akwa, ikekwe ọ bụrụ na ahịa ka ị na-azụ, ewetichaa gị ụdị na because of gịnị? Na ị na-eje anụ nwaanyị. Nwanne m nwoke, achọrọ ka itinye m ebumnobi gị. Kedu ihe na-akpata ihe dị otu a? Maka na ọ na-abụ nwata gafee onye mụrụ ọzaba onye ga-anụ, ọ gafee onye ga-anụ ọtọ n'aka nna ị ga-anụ. Onye nwe ka nsị ka njụa, maka ndị be anyị si na ezi anyị ozi zie ọgaranya. Aga m ezi ya, mana asị mgbe ajụ bute ya m ga-ajụ. Igbo bụ Igbo, asị m aka mbụ nwanne unu nwoke bụ Maazị UC Ọnụrụ na-akakwara ibe ya ka emesịa.